Akwụkwọ nke Matiu isi nke 19. Mgbe Yeshua kwusịrị okwu ndị a, o si Galili na Onyenwe anyị pụọ. Ọtụtụ igwe mmadụ soro ya bịarute n'akụkụ osimiri Judia n'ofe wee gwọọ ha. Mgbe ahụ ọ bịara na-asị, o ziri ezi ka nwoke hapụ onye ya na ya bụ ndị Farisii na-anwa ya na nwunye ya ọnwụnwa n'oge ọbụla. Ọ zara sị ha, unu agụbeghị na onye kere ha na mbụ mere ha nwoke, o wee sị, ya mere nwoke ga-ahapụ nna ya, kewapụ ya na nwunye ya, ha abụọ ga-abụ otu anụ ahụ. Ya mere ha abụghị mmadụ. Ya mere kewapụ ihe Chineke jikọtara ọnụ. Ha sịrị ya, gịnị mere Mozis ji nye iwu ka a gbaa alụkwaghịm ma wepụ nwaanyị ahụ? N'ihi obi ike unu ka unu gwara ha sị, Mozis n'ihi ikewapụ nwunye unu, mana site na mbido ọ bụghị otu a. Ya mere ana m asị unu, onye ọbụla nke hapụrụ nwunye ya ma ewezuga n'ihi ịkwa iko wee lụọ onye ọzọ, na-akwa iko. Onye ọbụla nke lụrụ nwaanyị agbara alụkwaghịm na-akwa iko. Mgbe ahụ ndị na-eso ụzọ ya sịrị ya, ọ bụrụ na ihe dị otu a n'etiti nwoke na nwaanyị, ọ dịghị mma ịlụ di. Ma ọ sịrị ha, mmadụ niile agaghị anabata ihe a, naanị ndị e nyere ya, n'ihi na e nwere ndị ọnaozi a mụrụ site n'afọ nne ha, e nwekwara ndị ọnaozi a chụpụrụ n'ime ha, e nwekwara ndị ọnaozi a chụpụrụ n'ime ha maka alaeze eluigwe. Onye ọbụla nwere ike ịnara nke a, ya nara ya. Mgbe ahụ e kpọtara ụmụntakịrị n'ebe ọ nọ, ka o wee bikwasị ha aka ya ma kpee ekpere. Ndị na-eso ụzọ ya wee bara ha mba. Ma Yeshua sịrị, hapụnụ ụmụntakịrị ka ha bịarute m, n'ihi na alaeze Chineke bụ nke ndị dị otu a. Mgbe o bikwasịrị ha aka, ọ pụrụ. Ma lee, otu onye bịara wee sị ya, onye ozizi ọma, gịnị ka ezi ihe ga-eme iji nweta ndụ ebighị ebi? O wee zaa ya sị, gịnị mere i ji akpọ m ezi onye? Ọ dịghị onye dị mma ma ewezuga otu, ya bụ Chineke. Mana ọ bụrụ na ị chọrọ ịbanye na ndụ, debe iwu gị. O wee sị ya, olee ndị? Yeshua wee sị, ndị a: egbula mmadụ, akwala iko, ezula ohi, agbala akaebe ụgha, sọpụrụ nna gị na nne gị, hụkwa onye agbata obi gị n'anya dịka onwe gị. Nwaokorobịa ahụ sịrị ya, ana m edebe ihe ndị a niile site na nwata m. Gịnị ka m na-efu? Yeshua sịrị ya, ọ bụrụ na ị chọrọ izu oke, gaa ree ihe ị nwere nye ndị ogbenye, ị ga-enwekwa akụ n'eluigwe. Bịa soro m. Mgbe nwaokorobịa ahụ nụrụ okwu ndị a, ọ lara na mwute n'ihi na o nwere ọtụtụ ihe onwunwe. Yeshua wee sị ndị na-eso ụzọ ya, n'ezie asị m unu, ọ ga-esiri onye ọgaranya ike ịbanye n'alaeze Chineke. Ọzọkwa, ana m asị unu na ọ dị mfe ka kamel ịgafe n'anya agịga karịa ka ọgaranya kwụọ alaeze Chineke. Mgbe ndị na-eso ụzọ ya nụrụ nke a, ha tụrụ ha n'anya nke ukwuu wee sị, onye ka a ga-egbu? Yeshua lere ha anya wee sị, nke a agaghị ekwe omume n'ebe mmadụ nọ, mana n'ebe Chineke nọ, ihe niile kwere omume. Pita wee zaa sị ha, lee, anyị ahapụla ihe niile ma soro unu. Gịnị ka anyị ga-enweta? Yeshua wee sị ha, n'ezie ana m asị unu, mgbe Nwa nke Mmadụ ga-anọdụ n'ala n'ocheeze nke alaeze ya, unu ndị soworo m n'ọdịda ọzọ ga-anọdụkwa n'ocheeze abụọ ma kpee ebo abụọ nke Izrel ikpe. Onye ọbụla nke hapụrụ ụlọ, ụmụnna m,
ụmụnne m nwanyị, nna, nne, nwunye, ụmụ, maọbụ ala n'ihi aha m, ọ ga-enweta otu narị okpukpu ma keta ndụ ebighị ebi. Ma otu n'ime ndị mbụ ga-abụ ndị ikpeazụ, ndị ikpeazụ ga-abụkwa ndị mbụ.